Wajile kinonyama amani gereke amawala ginobe. Ya meche when ile before double way. Ya be me. Ya kwani me kuno ugo baleja. We don't to project I Mawagi. We don't go to hot to Mawagi. Igi Jago, if you go nam. I give you look, I give a fish here, Nama. Before you never done it, I got and we wrote to cut on. My mind body, I got to cut on me. With the hot. We're dodging. But Everest, la la la, Don't fight. What I'm just telling you, give the work belongs to them. Don't touch it. For your own. is it that? Ali jemre wanya gaya duri memo nde mama. Mama buru wanya maju patu jema. Ndele. Nama. Ini juga wakola. Makan nama. Ini punya nama aku. Nama aja nama. Kita mau Aga hiji jeri MP aka na. Mufu hani abara ga ha. Ke ojo de Kitu utakabe to mi. oga ti hemma o ja no klo ga. Ya che do doji na ni e. O so no bakasi na ba. O lo ko joja de. It's not about Casana. Dear Manolu, we are China na here. We're trying to buy the money. Go away. Nation and they will let them go. Oye we ngwa.
What for that way? The people na man. We cara. We so say gra. The beach. The people so say gra. What for there? You me na ka pe ya. Jesus, what did I Amadi getting the jam, I wanna know But Everest, la the way she went to the But Everest, the she went to the job, is it What you woman may match already regularly. I know you my partner need to be on it. I need to never mama. Yeah, mama, need you. Oh, we want to go with and I have one. Oje wanga waji kwedesi oja no shishi the experience baba ando karaka aka waji kwe oja no shishi
okwu akpa anyị agbakọọla n'ezinụlọ late Everest ihe na-achọ Nwachukwu onye ekwe anyị kwuru bịa wụ ndị mụ na anyị bịara ka anyị mara nga anyị ga-edowe ọnọdụ ite Kraịst abịa Chineke mgbada anyị echele ha ọjị n'ihu ihe mgba na-eche ndị ọgọ ma ọ ndị hụrụ mmadụ n'anya wụ ọjị mbọ wee ekele ndị abịa ebe ka anyị Chineke lekwa ọjị anyị chiri ihe n'ihu ọwọjị udo ọwọjị ịhụnanya ọwọjị nka ọwọjị ọkụdo onwe ọwọjị hụ ya dịrị ya ọwọjị manụ taa ya aka nka ara na-eri ọrịa nrịa mara gara na-eti ya aka na nka anyị na-aka Chineke lekwa ọjị gọziere ezinụlọ ọgọ chikwuru anyị lekwe ndị ọgọ anyị abraghị moto bịa gbaa meshin bịa Chineke kweji bịa ụkwa ga anyị ji ala Chineke ụlọ ele ha n'ụzọ anyị ga inwe ndị ọbịa dị ahụ na ezinụlọ late Everest ha na Nwachukwu onye kwere leta a na-erukwe chi na nwanne chi ilu Chineke onye ọwa ji ha bịara onye gba ga anyị ji ala ekwela ha oje ebe anyị nọ ka anyị na-eri ka anyị na Chineke gọchie maka ya nsọ ekwela ha oje ebe anyị na ezinụlọ anyị nọ ha ọjọọ bịa agbakwa anyị agbakwa ha ọjọọ Chineke gọchie anyị gọchie aka ọkụ anyị weta adụcha nne ọjị ata ihe ụcha ma ozozu ma ozu anyị ga nzụ n'ahụ nna na akpọkọ na kemọ nsọ ada video table la bonga ata ko wani chenga bongwa ne me ba na ba asanga ida kunande ya fresh la ju ma ga hime funya he maji to lo ashi ko mo je bana onwu ke ya rulo ka ba hike ni no la eno ma ga plike Mama mana hike boy ka me dia. Omne ke bera ke gele ya la ko ko na la ko bera ke Omne na ko wi la officer. Ka ga ri ke ko. okay ai ko si wo yo ma ni ai mo ji la wo yo wo e le ko ọ dịghị ogologo okwu nọ n'ime ya na ahụhụ ya ana m ayọ Chineke ya dozie ya n'aka ọma
We shall meet on the resurrection morning. Jesus' name. Amen. It's okay. onye ọbụla bụ onye isi ụmụnne ya ụmụnne ya ma otu onwe ya onye ọbụla adịghị ugbu a na-akpọche nwoke nga adị apụ anọkwa nga ahụ o nwekwe nwe ya nwaanyị akụdo nwere ọnwụ ike agaghị anyị nọ nwaanyị bịara nga mgbe a gara anyị jiri obiọma bịa anyị na-alakwa a ga-eji obiọma ala onye ọbụla lee nọ nga udo ga-adịrị anyị n'ike dịrị anyị n'orie dịrị anyị n'afọ dịrị anyị na mkpọ Ya dị unu mma. Iwu Chineke. Iwu omenala Ali jemre wani aga ya duri memo nde mama. Amama buru waje They don't stop. That's like